Win! Igbo, one! Zwan! Kachan! Where's one? Una na-ebu ọnụ. Onwere enyelu na ekpele si nu na-ebu ọnụ. Ntira mkpu ọzọ bụ na o nwere zalama nava m. Nsị ka anyị nava na o nwere ibe anyị bịara ime. Checheche Igbo, win! Mbao, Chukwu ajụ. Kwụsị na iku ume na ọmụ na-abịa. Kwụsị na iku ume na ọmụ na-abịa. Ọmụ gbagotebe, gbagotebe, gbagotebe. Gbagotebe n'enu. Kwụsị na iku ume na ọmụ na-abịa. Anya nwekwa oke. Usher ọmụ in, please. Nekwa ọkpala igwe edo. Igwe biko omenala Igbo atọgbuo onwe ya ka ọ nọnwụ n'aka. Ịmala arọ na ịchọ ịnọ n'elu ụwa kụọ ya n'aka ya. O naanị ọgụ arọ ka ị chọrọ ịnọ ngwa akụna ndị Asaba si n'ife onye chọkọfụ ọkwa ya igwe wee na-anụ ana mana obi rapụ ana ka ọnwa agịrị si ya ịma na ana nwere agịrị jụọ ụmụ nwanyị ka na ịma na ana nwere agịrị ya amụta na ya taa nne mụta nke izi ana abụrọ aja ana abụrọ gịnị aja ana. Ọtụtụ ndị Igbo che na ana na aja ana bụ ofu ife. Ọtụtụ ndị mmadụ na-eche na ikwu ana kwu aja ana na ofu ife ka ị na-ekwu. Mụta ya tata, ana bụ nwaanyị mana aja ana bụ nwoke. O nwere ife ịmụta? Ị na-aghọta ya? Kedu ife aja ana na-alụla ana? Aja ana na-eme ka iwu na nsọ eji eme ka obi ana zuo oke na-edogbelie. Aja ana na ọnọdụ ka polisi onye uwe ojii na-eme ka iwu gbasara aja ana ka ayala ime gịnị, iwu gbasara ana ka ayala ime gịnị, imefie. O nwere ife ị na-amụta? Igwe na-anụ ana mana ọ rapụrụ ya onwe agịrị. Kedu afọ agịrị ya? Nke atọ ụmụ nwaanyị bụ agịrị. Maka na ịma na ụmụ nwaanyị nwere ife anyị na-eme ebe ewepụkwa ụmụ nwaanyị o nwere pụtali bụ na ị na-akwanyeli nwaanyị ugwu mee gịnị lulie. O nwere ife ịmụta? Nye mere na ụka ọbịa bịalibe anyị wee sị gị Jehova wee ma ọ lala ụla wee si na mkpịsị ngụ ya mmiri ovu mkpịsị ngụ wee kee onye metụ nwanne gị aka sị ya na asị dị ya. Kwụsie onwe nụrụ keli nwaanyị mbụ. Ịmala ebe esi eke nwoke? Ịmala ebe esi eke nwoke? Ewezuga ndị nwa aja apụta ụwa. Ele nra ifu m ebe nna anwụ ala. Ọkwa omenala ka ị bịara ime. A na-ekwu okwu nye emezina gị velo ibe ka nna akụziri gị ana m egwuregwu. Ọsọkwa nwoke ra n'ụlọ ọgụ kedu ibe izi imele? Kedu chukwu gị? Kedu chukwu izi zụrụ gị? Mama gị nwoke. Mana kerekwa ụzụ na-akpụ nwa. Metụ ụzụ na-akpụ nwa aka kene ụzụ na-akpụ nwa. Maka na ive kwuru ive mee gịnị akwụdobie. Nye melụ na nsọ kachasị nsọ n'ala Igbo bụ ịsọ otu ana. Ndị dalụ mbaba ya ma ive a na-ekwu. Onye sọlụ otu ana ala ana nne Chukwu. Ọnụ ive nkwu. Onye sọlụ otu ana ala ana nne Chukwu, meaning the highest form of ritual. Odudo nsọ kachasị nsọ n'ala Igbo ma ị chọọ ịda mbaba bụ iwe etutu ịsọ n'ana. O nwere ritual a na-emelie emechela iwepụta utu sọ n'ana gosi na site mbọsị avụ gaba o nwere ozi nwaanyị ekele eke ihe edina maka na ile ana gịnị nne Chukwu. You've attained the highest level of consciousness. Onye lalụ Chukwu onwe ive ọzọ fọ ka ịla utu ya ala atakwaghị. O nwere ive na-amụta n'okwu nwa. Kedu ive na-ekwu? Ome na ana ebidoberekwa m oziọma nọ ife anyị ji bịa ka m na-eme ka nkọwalụ gị
maka na ọ na-eme ma abata m ọ dịka ụmụ nwaanyị mana unu amara na maka unu ka anyị ji bịa. Ewezuga gị mma na ebe ewezuga gị mma na ebe ewezuga gị mma na ebe omenala mmebele ive emelụ ka na wee zuo oke. Gwa gị ntị na o nwere ive ya amụta na ive aja ana ji wee nọnyela ana nwere nsọ dị iche iche. Na-eve ana nru a na-echukwa ka e wee mee ka ana yala ibu mmetọ ewele aja ana debe ka ọ bụrụ onye uwe ojii na-agbazi unu emejọ na ana maka na onye na-eweta ndụ ada ewelo aja ana nọlụzie imezie ịbịa saa ivi ọkwana ya kedu ive niile na-eme ive a ka ana wee mee gịnị? Ịma na ekwuo when we talk of nwaanyị we are referring to the divine feminine. Aje iru mmụọ nwaanyị dị mmụọ nwoke nnọlụ ebulu ụzọ mee gịnị? Metụ nwanne gị aka sị ya na nwaanyị bụ ife. Omenala na-achọ ka o gosi gị na ndị n'ịbịala abịa tụla ya asị. Igbo ejiro nwaanyị egwu nya mee na ya ejiro nwaanyị anyị eje ọgwụ. Ị mara ife kpatara ya? Ọ na-aghọta ibe na-akọwa mana ọ bụrụ na omenala na-ekwu mana ọ bụrụ na omenala bụ ive nru ka e wee mee ka obi dị nwaanyị mma. Ọ gịnị ka agbụrụ nwa ji akpalizi ụmụ nwaanyị? Maka na ive kpatara ya bụ ụka ọbịa. God the Father, God the Son, God the Holy Spirit. Kedu ebe God the Mother nọ? Ọ na-aghọta ive na-akọwa since ya nke ni anyị ma na-eme na nwaanyị tụrụ ime o mee gịnị? Ọ mụọ nwa n'ụga aka. Ndị Igbo gwara anyị si anyị n'ụga aka na o nwere ụmụ nwaanyị tụrụ ime ma nwoke alịrọva enu inu na uwe mbụ na o nwere ụmụ nwaanyị tụrụ ime ma nwoke emetụrova aka. Oyibo kpọrọ ya parthenogenesis, which means na achọgodo nwoke adịrọ na enwere ụmụ nwaanyị ka nwee power of our sexual reproduction n'ụga aka. Mana kịta ekwutezi okwu ife anyị eme ka e wee mee ka nwaanyị dị mma ịgbakasịba ọnụ ma na-esi niile eme omenala. Mana gekwentị ka ịghọta that does masculine. Ọ bụrụ ya pụtara na omenala asọpụrụ ọlụ nwoke ị na-aghọta. Ngwa ka nta alụ gị mmanwụ o nwere ife ngwalụ m na-ame n'otu. Ị ma alụ wigi nwa ndị lọya na-ekpu n'isi? Kwima ebe ndị lọya na-ekpu n'isi ị ma ebe o si na ancient Kemet Egypt gboo. Ị mara ife wigi ahụ pụtara na mgbe nwoke megidere ọgụgụ isi wee gbagote dịka ọgụgụ isi nwaanyị zuru oke egbuvie wigi ahụ si na ọta anị ka nwoke ahụ tozulu. Mmanwụ ka na-atakwa n'ive enwe. When you attain the level of consciousness, they begin to say now you are now in the same realm. Maka na ive nwaanyị ise nwaanyị ka nke nwoke kpaka ọnụ ọ asị ive anyị na-eme na ka anyị kụzielu ụmụ nwaanyị the full consciousness so that they can begin to operate. Nya mee na nwoke n'idiri ovu nwaanyị na uche anyị ezuchere ezu. Biko kuo nnu m aka na nke a nkwulu ekwu. Ekwuzi m nke ọ dịzị ka mụ na ụmụ nwaanyị osebele okwu maka na anyị nwechara uche. Anyị n'idili nwaanyị ya na-agbazila anyị eto ọkala ovu ịbụọ ịtọ maka na ejiri ovu nwaanyị eme gịnị? Aza nwa. Ọ na-adabara mụ na ụmụ nwaanyị. Eluzie m na-ejiri ovu nwaanyị aza nna anyị unu amịa mma tinu mma unu n'ọbụ n'olube mgbe eji asụ mmadụ. Na-egekwe ntị. Kedu ive bụ ive kwulu ive akwụdebie? Oyibo kpọrọ ya duality. Everything dị n'ụwa nwere duality. Ive kwulu ive akwụdebie. Ọ bụ na ọchịchịrị adịrọ ive ama ndị mgbe anyị na-eje ụka o nwere egwu anyị na-agụ egwu avụ ụdala ịfọkwa. Ọchịchịrị na ife nwere gịnị? Ewepụ ọchịchịrị ma mvụ ọkụ nwa
ịnụlive nkwu ewepụ ọchịchịrị ive ama nguzo nya ka anyị ji nwee aka ose iyi ojii. Ọkwa ya ka modern science na-akpọ kịta the black hole. Black hole. Modern meta science na-ekwu kịta the black hole, the energy of all energy. Mana ndị Igbo amagolie dịka aka ose. Agwara m unu si n'unu amara ive anyị na-eme. Unu chel na ive anyị na-eme bụ just ka iyi akwa tee nzu n'anya gbala akpali. Ọ bụrụ ya na omenala metụrụ ebe niile dị n'ụwa mana akwụkwọ mana anyị na-akụzizie ị na-amụta. Nke mbụ na ive anyị ji eme omenala ọ nwaanyị na-atụ ime ọkwa ya ọrụ nwaanyị na-atụ ime ịkpụ ịmụ mkpi kịta kpụ ịmụ nwunye ewu kedu onye ka mele ive ọma aje buru utu jebe ebe ọ ya eje mkpi na-agbara ọra mana nwunye ewu m ya nọ lata mkpi ọzọ ọ tụọ onye ime gịnị ya eme ewu m mụọ nwa ije arọ na abọ bịa mkpi ya je atụọ na nwunye ewu 100 ime mana ewu m amụọ nalụ m nwa 10 ịghọtali maka na nwaanyị na-eme ka ọmụmụ na-abawanye ụba mana nwaanyị n'ụwa kata ọ ya atụ onwe ya ime nwaanyị ọ ya atụ onwe ya ime metụkwa nwanne gị aka sị ya ive kwụlụ ive akwụdobie nye mere omenala ji akụzili anyị balance na nwaanyị nwere ọlụ ya. O nwere mbọsị na-eme nkụzi si na nye nwere ive bụ gender equality na ya nwere gender gịnị equality na nwoke na nwaanyị alarọ nwa bụ Maazi Dibia ama mbunwu nwa n'afọ m wee dị na mpechele abụ ma ibe bi nwa wee gaa iteghete wee chịva nwa ka iru m ya dị ebe na-achị nwa makwa n'iru m ibu ebe n'iru m na-achị nwa enyunugo nsị akpaka ịmara ka ọ na-adị meziela ụmụ nwaanyị ebele. O nwere ibe nwaanyị ya eme nwoke ama mmenwu o nwekwara ibe nwoke ya eme nwaanyị ama mme gịnị nye ka ndị Gboo ji si iji maa atụ enwe kịta tiga gata na n'ebe anyị nọ na n'ọnụ na ụmụ nwaanyị agba ọsọ true of us naturally ọ ive n'okike debelu nwaanyị na nwoke ka ovu na-agbazili ibie ovu a na-echekwa ibie. O nwere ive ịmụta ihe ejizi na ya sị na ovu adịrọ mkpa ihe ejizi na ya sị na nke ọzọ adịrọ mkpa ive kwụlụ ive eme gịnị akwụdevie. Kedu ive njibido okwu nwa maka na membere ikwu okwu ive njibido okwu nwa bụ ị na-abịa a na-ekwu okwu omenala ma na nke bụ nwaanyị nọ nke ihe eme ka omenala guzosie ike. Etu anyị dị kịta ọtụtụ ime anyị bụ nwoke ya apụva jebe ịchụ ego onye na-azụ nwa onye na-azụ nwa onye na-azụ nwa ọ gị ya asị ụmụ gị na-ekwenụ dị ka omenala be anyị dị nwa ma emenele mana ọ bụ na o nwero nke ịma anyị azụta ụmụ gị azụta nye ka m na-asị ọkwụ ndị nne mụrụ gọvanọ ọkwụ unu mụ prezidenti mụọ kọmishọna mụọ dairektọ mụọ ndị Asaba gụrụ ego nwa dị mma dịla anyị o nwa dị mma dịla anyị o nwa dị njọ bụrụ nke nwa dị njọ dịrị nke onye nke mama nya melụ kedu ive na-akọwa omenala ive izi na nya bịara ebe nwa ka anyị kpoo oke gekwentị abụrụ na ọka gị baa ulu ọ na-aghọta okwu m ọ na-aghọta okwu m ọ bụ na onwego ndị Chineke nyere kafa dịka ndị ndu ọkwa ife anyị alụba na-eso ha eso ife m nwa nọ bụ onye ọbụla ya edu anyị dute anyị maka ife na-eme gịnị na-aga aga bili ka m bili ife anyị na-esi onwe ya bụ ka ọ gaala Igbo ka anyị nwekwa ife eji atụ anyị egwu ndị n'iche na o nwere ife anyị maka vavụ na ya ama awụ ife ụbọchị buru ugbo ofe kwetara na onwe mgbe anyị anọkọta asị o nwere mụ na ya na-ekwu okwu nsị na ife ni nna anyị Chukwuma Soludo mebele nwere ụlọ ọba ala anyị true of us there is ijiri gị aka gị taa dụọ onwe gị adụ si onwe gị ebe ọ bụ na-emego anyị nke chụchụ nchụ kedu ife anyị eme ka anyị jiri aka anyị kpokọta anyị onwe anyị ọnụ rọpụzie ata na gịnị
Kwano Soludaka. Somebody has seen Kana Sikolus. I was Maazi. Onye mete mmemme gịnị eto ya. Even na mu kuzilim na ife ọbụla ị na-eme n'ụwa gbaa mbọ ka ifute ezigbo ife n'ife ọbụla mere gị. O nwere nwaanyị na-agwa okwu nsị ya ị na-atụ alị na enyi nwoke rapụrụ gị na ọ nụrụ gị. O nwere ife ịmụta n'oge gị na ya nọ. Nwekwe mkpụrụ ọkụ nye gị n'ime ka iburukwe nzuzu a na-ebunyekwa onye ọzọ. Nwe ife na-akọwara gị n'ife ni nna anyị Soludo si ka ọ kpụbalụ ndị omenala ijirizi uche gị si ọnwa anyị kpokọta na onwe unu ọnụ ka anyị rọọ ata na gịnị ọka mgbe anyị arọpụchacha ata dị n'ime anyị ọ ya akpụzi anyị ọzọ ọ ya akpụ anyị ọzọ because the vision is that by 2030 or thereabout the next commission of culture na Anambra State ya abụrụla onye ọdịnala. Mana ọ bụ ezigbo ife ifele na họọlụ ejuru eju dịka ụgbọaja. Ọ bụ ezigbo ife na-achụ ọsọ amabero na ife na-achụ anyị ọsọ. Maka na taanị ekwu m na ya ama aka attendance. Sọsọ onye bịara ebe a taanị ka ọ ya abụ ife libe anyị pụta zọọta ya. Ọnụlụ ife nkwe ji na-akọwa ife a ka ị yala isi na ọ dabido oge anya bịarọ. Ọrụ onye anyị vụrụ ka anyị ma. Ọrụ onye anyị vụrụ ka anyị ma. Anyị na-eti ka anyị kpokọta onwe anyị ọnụ. Ị lụrụ arụ gị ụka sị ka ị pụta. O nwere esi gị weta ego. Ọkwa gị pụta. Gidigidi bụ gịnị? Metụkwa nwanne gị aka sị ya na onye ọbụla amakachasị tata. O nwere ivo otu sụbakwa Igbo mgbe ị na-apụta n'ụtụtụ nwa mgbe ị kelee ekike nwa o nwere ka ngala gịzi ịma na o nwere ife dị iche maka na ije ọdịnala a na-aga ya ije ngala ekike ọdịnala nwere ugwu ọ na-enye ọ bụ na ndị sụrụ Igbo asị na steez kọwanụ maka ana m asụkọ Igbo so kedu ife okwu n'izi na-ekwu taanị bifo ụmụnne m ebido na o nwere ife mmali na-ekwu na okwu amarọmarị bụ ịnọla ebe enwa bụrụ ovu ife n'obi omenala a na-enedara nwaanyị anya maka na mmebele ọdịnala bụ ka e wee mee ka nwaanyị dị enu. O nwero ndị sọpụrụ nwaanyị n'enu ụwa karịa ndị Igbo. O nwero ndị sọpụrụ nwaanyị n'enu ụwa karịa ndị Igbo. Ife ejisi nwaanyị ele na ife ejisi nwaanyị alị na nkwụ bụ na nkwụ bụ nwaanyị. Nwaanyị ọ na-ala ibi enu. Akwa ndị oyibo si na lesbian. Anyị na-ala ibe anyị enu. Nyeme njisi nwaada anyị bụ Chimamanda Adichie ọda akwụkwọ nsị na nnọba Chimamanda Adichie ana kọwalịa omenala Igbo. Her mindset about feminism will change. Maka gịnị na nwaanyị bụ ife na ana Igbo. Ife niile anyị na-eme bụ ka anyị wee mee ka nwaanyị dị ebube. Omenala bụ iji mee ka nwaanyị dị ebube. Ife eji si ga-ejekwu na nwaanyị nọ na nsọ abụrụ na ọ na-asọ oyi. Metụ nwanne gị aka sị ya na ọ bụrụ na ọ na-asọ oyi. Nọ na mgbe nwaanyị nọ na nsọ na ọ bụrụgo ọnwa, ọ bụrụgo nnukwu alụsị. Alụsị ndị n'ụwa a na-eyi akwa efeva sọsọ ovu alụsị ka agba ọta eve. Kedu alụsị dị ebe ahụ? Kedu alụsị dị ebe ahụ? Ngọmelụ nwaanyị alụsị agba ọta eve. Alụsị nke ma ana m agbapụcha ọtọ kpara. Ndị dị n'ụwa na-eyi akwa aje gosi gị you come before them the way you are. I surrender. Ihe bute onwe gị ele avụ chi gị jike gị. Obela alụsị dị ebe avụ. Even ji na-akọwa ife niile this is the foundation of why we are here. Ka ịghọta diwo kedu ife bụ omenala. Ife niile a na-eme ka nwaanyị wee mee gịnị dị ebube. If you have this understanding, ọ dịle gị mma. Kedu ife dị iche na ọdịnala na omenala? Anyị pụtala ụwa kwudo anyanwụ ọkwa ya, kwudo abọsị, kwudo ebenebe, ọgbụ na-eche ndo, ọjị, ọha, ngwu, ụlụ, oke osimiri, kpakpando,
ọnwa ife niile a dị n'ana anyị mee gịnị anyị bịa anyị wee were ife a niile dị n'ana wee na-emezi ka ana wee nwee ụva. Is it making sense? Anyị ji ife niile dị n'ana wee na-eme ka emee ka ana wee dị enu ka ọ nwee ụva, ka o lite elele, ka obi dị ya mma, ka anyị vaa na nru. So ọdịnala bụ ife niile chọnyere anyị jizi wee na-eme omenala. Is it making sense to you now? Which is to say, na ele mụ na gị nọ kịta na ọ bụ na isi na ị na-eme omenala ma ị nwere nsọpụrụ nye the faith. Ya asa ya ọnụ sị na ọ nwere ife bụ nwaanyị, ọ bụ na alụsị dibia bụkwa alụsị nwaanyị. Ị na-aghọta ife m na-ekwu? Mmadụ ya asa ya ọnụ sị na ọ nwere ife bụ nwaanyị, ọ gbawakwa ngado otu alụsị dibia. Dịka m na-eje ịnọla ana lote na ife anyị ji bịa taa anyị bụ ka anyị mee ka ọdịnala na omenala Igbo bụrụ ife ziri ezi, ka ọ dị enu, ka mba na-amara wee malụ na o nwere ife ndị Gboo rapụrụ anyị, ọ bụ ọlụ anyị ichukwu echukwa ka ọ wee tọọ atọ n'ava Chukwu na ọdịnala.